olenu ndago ya kamanu ụmụaka Owerri ajumolenu ndekugegwu kamanu ụmụaka Owerri agalari mmanya gakwa n'ịgba ya agba magalari kpọrọ anya ha sha ya o na ya ọkwa ya ọma Shagama ashimagalari mmanya gakwa n'ịgba ya agba magalari kpọrọ anya ha sha ya o na ya ọkwa ya ọma ụmụaka Owerri anya bịaghị ọkwa nna ole onwekwanụ ha gbanwere mmiri ọcha Shagama onye gbanwere aka ejikwa nelela wọ shande injinia Bruno agwala m ndị mmanụ o ejela m ndị mmanụ so agwala m ndị mmanụ nọ nga ya n'elu ụwa ịmarachi ya ọshimekula ya gbakwala m ejela m ndị ya mmanụ agwala m ndị mmanụ okwu ejela m ndị mmanụ nọ nga ya n'elu ụwa ịmarachi ya anyị bighị ibere ala kpọmra Chukwu ọma ya rela anyị mma o ejiela m ndị mmanụ nọ nga ya n'elu ụwa ịmarachi ya ọkwa anyị bighị ibere n'ala kpọmra Chukwu ọma ya rela anyị mma o ejiela m ndị mmanụ nọ nga ya n'elu ụwa ịmarachi ya kama ahụ egwu dịgba na-egbu oke ekwokwana nọ na nwata lekwala ngoke n'uye wa maọbụ lekwala ngoke n'uye wa maọbụ chimekpekwala nyo yanụ lekwala ngoke n'uye wa maọbụ alo were nwe m lekwala ngoke n'uye wa maọbụ mekpekwala nyo ọkpọ onye me anyị were isi ya para ọfọ iwoke anọ gaala na-arụchi azụyọ gị o gịnụcha gịcha agaghị ekwu shanụrụ ọla ala shi erila m onye ọla jụmanụ chigajojo iwoke anọ gaala na-arụ n'obodo gịnụcha gịcha agaghị ekwu shanụrụ ọla ala shi erila m onye ọla jụmanụ chigajojo imechakwa nna gị echi ka hụrụ onye eze nọ gaala na-arụ n'obodo gị o gịnụcha gịcha agaghị ekwu shanụrụ ọla ala shi erila m onye ọla jụmanụ chigajojo ọkwọji o mejikwana ibe onye ọrụ Shagama ka hụrụ onye eze nọ gaa na-emegbu ndị obodo gị gịnụcha gịcha agaghị ekwu onye me anna ya were isi ya para onye ọla jụmanụ chigajojo ka hụrụ onye eze nọ gaa agụrụ egbu ndị obodo gị o gịnụcha gịcha agaghị ekwu onye me anna ya were isi ya para onye ọla jụmanụ chigajojo dimomeje shudu nwa Owerri omelu oji ahụ ti hụkwa nna mana omele chefu kpala so onye mene onye ọla jụmanụ chigajojo ọkwa ndị shi abụọ righarịa Chineke makwa na onye gbọgba ofe ọkpụza agọkpa akwa eri enye gị ihe enye domanụ ga-erie gbakwala mekpa iji na bao ojikwa omejikwana ibe ọkpụsha ga-eji anya hụ ndị bara eze echi gachọ m ọganihu brọda gbakwala mekpa iji na bao onye ọla jụmanụ chigajojo onye rụchaba nweme ọkpụsha ga-eji anya hụ ndị bara ba echi gachọ m ọganihu brọda gbakwala mekpa iji na ba onye ọla jụmanụ chigajojo kwana gbuo anyị naanị gị bi
ọkpụcha geji anya hụ onye chi gọziri echi gachọ m ọganiru brọda gbakwara m peji na bao onye ọbụla jụmanụ chi ga-ajụ ụjọ ya hụrụ nwata ga-adọ keshi obodo agwa ga-ekeshi aga ga anụ gbakwara m peji na bao onye ọbụla jụmanụ chi ga-ajụ ụjọ ụwa nwayọ ọzọ jụrụ abọ ya barala ụma abalị jem akpanye wee rojo mma ọnwa gbamasị ji aga ọmanye onye ọbụla jụmanụ chi ga-ajụ ụjọ abalị jem akpanye wee rojo mma onye ọbụla jụmanụ chi ga-ajụ ụjọ abalị jem akpanye wee rojo mma onye ọbụla jụmanụ chi ga-ajụ ụjọ ahụ m agbọgara ụbịọrikpo onye gburu ji ya onye ọbụla jụmanụ chi obee nwanne agbọgara ụbịọrikpo onye gburu ji ya onye ọbụla jụmanụ chi obee nwanne chi onye nweta ọwụkwa ya wee choo onye ọbụla jụmanụ chi ga-ajụ ụjọ ashịma onye ọ gajiri kpanna ya nwee mba onye ọbụla jụmanụ chi ga-ajụ ụjọ ashịma onye ọ gajiri kpala ya nwee mba onye ọbụla jụmanụ chi ga-ajụ ụjọ ashịma abalị jebe akpanye wee rojo mma onye ọbụla jụmanụ chi ga-ajụ ụjọ abalị jebe atanye wee rojo mma onye ọbụla jụmanụ chi ga-ajụ ụjọ ashịma omele chefukwala so onye mena onye ọbụla jụmanụ chi ga-ajụ ụjọ onye ọbụla nwee mmasị na nwanne ya ka ọbụla jụmanụ chi ga-ajụ ụjọ onye ọbụla nwee mmasị na nwanne ya nwee mmasị na nwanne gị ọhụ ma ya arịla nye mma onye ọbụla jụmanụ chi ga-ajụ ụjọ n'ihi na onye nweta ọwụkwa ya nwee choo onye ọbụla jụmanụ chi ga-ajụ ụjọ okorobịa were ndị meje mọnụ onye ọbụla jụmanụ chi ga-ajụ ụjọ okorobịa emefufu ndị mejeje mba jụmanụ chi ga-ajụ ụjọ ụra akpa na-ebu ndị meje mọnụ onye ọbụla jụmanụ chi ga-ajụ ụjọ ndị mejere ụwa ka nwanne ka akpa jụmanụ chi ga-ajụ ụjọ ndị omejeje mba ka nwanne onye ọbụla jụmanụ chi ga-ajụ ụjọ onwekpa ha gbara nkịtị ihe mee n'onwe ya onye ọbụla jụmanụ chi ga-ajụ ụjọ onye ọbụla nwee mmasị na nwanne ya onye ọbụla jụmanụ chi ga-ajụ ụjọ uji na bọchị ya ndị marị mma onye ọbụla jụmanụ chi ga-ajụ ụjọ amamihe ụkwa n'ụkọ ya ejikwa na agbọcha na ya agbọcha n'ihi na nkịta ụla nwaanyị zụkwa na ji aka akwa alụbihe ọrịkwara nwa ụkwụ ụmụ kpakpa na nọrụ ya rịla nwa aka mụ gbara na ji o agbara obi igbo alụbihe ọrịla nwa ụkwụ ụmụ kpakpa na nọrụ ya rịla nwa aka mụ gbara na ji o agbara obi igbo alụbihe ọrịla nwa ụkwụ ụmụ kpakpa na nọrụ yarela nwaka mụbana ji agbara ubi igbo alụbihe ọrịla nwokwu mụbakwa na n'ọrụ yarela nwaka mụkpakwara na ji agbara ubi igbo alụbihe ọrịla nwokwu mụba n'ọrụ yarela nwaka mụbana ọrịla nwokwu mụba n'ọrụ yarịla nwaka mụba na ji agbara ubi igbo anyị ewe akụkọ mekwa nneme na alụmụdụ kebo ụmụrue onwe ụdara ebe niile nwoke na nwaanyị nọkwa na alụmụde nwekwa onye na-enwe erimeri oke mmiri na-ezokwa o nwere onye isi na onye mgbọrọ nọ na alụmụdụ dada ihe ji ya ọbara dị warịrịo o ruola ọnwa nnọọ na ise nwebe na onye nyere nụ ha nri dada nye narị bụ onye hụrụ ụkọ ga-eri na ahụ ụkọ ga-enye onye isi na onye mgbọrọ agụụ wee na-agụ ha dada ya eruo otu abalị
onye isi na onye mgbọrọ asị na agaji izochi ka ha jegburu jirie ma ha jee n'ubi onyeze ha ka ha wọrọ ka taa ma ha rijugodi nke wafọ ọ na-afọkwanụ nke wụba alụbie alụbie ọrịla nwa okwu mụba n'ọrụ yarịla nwa aka mụba na ji abarubi igbo alụbie alụbie ọrịla nwa okwu mụba n'ọrụ yarịla nwa aka mụba na ji abarubi igbo acherukwana onye isi ga-akpọrọ onye mgbọrọ n'azụ jee ma ubi onye eze ma mma ahụ ọnwa afọ anna ụmụ ngaji kara aka onye mgbọrọ ga-emetụ onye isi aka n'azụ onye isi ehula ala onye mgbọrọ egburu ji eti na akpanwuo ngo ka kara aka awọrọ ka di ngo se chara acha awọrọ se ti etu ahụ keji awogo sekpuga ji n'ọba akpa ha niile juo alụbie alụbie ọrịla nwa okwu mụba n'ọrụ yarịla nwa aka mụba na ji abarubi igbo alụbie alụbie ọrịla nwa okwu mụba n'ọrụ yarịla nwa aka mụba na ji abarubi igbo acherukwana onye isi na onye mgbọrọ eje moto ofe jegbiga jeghachi ime ahịa ha je nọrọ achebọla n'ụzọ okpokpo ewuriga nwa ji hụ arụtaga nwoke ahụ anakaraga nwose hụ acherukwana ma nwa nwaanyị onye eze chi ka ya jeruo n'ubi ya ka ya jegburu jiri mma ọ na-erula na mbara ubi ọrịkpa na ọka kakwa n'aka ọrịkpa na uji kakwa n'aka ọrịkpa na ose chara acha nwanyị onye eze ga-ebe ga-etie mana ọ na ji ma ha oji na-enye ụmụ ya nri nwanyị onye eze ga-alakpudo ga-ejekọrọ digo onye eze kwuolekwe kwụọla ụmụudo niile ekpe ọ dịkpa onye wụla jere n'ubi ya jegburu ji wọrọ ka nwunye ya wọrọ ose nwunye ya akparubi igbo alụbie alụbie ọrịla nwa okwu mụba n'ọrụ yarịla nwa aka mụba na ji abarubi igbo alụbie alụbie ọrịla nwa okwu mụba n'ọrụ yarịla nwa aka mụba na ji abarubi igbo nwoke fụ aya dụọ nwanyị fụ anụ ya dụọ ụmụdụ niile adụtụlichi yafụ onye isi na onye mgbọrọ achidepụ onye isi na onye mgbọrọ na ọhụkpa ha wụrụ ụmụdụ onye mgbọrọ ga-eburu ụzọ chi na gị ga-adụ isi ọwa gbara ubi gema ntị onye mgbọrọ ya agala n'idu isi o kemma nne ya mụrụ ya ụkwụ ya abụọ rubekwara n'ubi onye eze akparubi igbo alụbie alụbie ọrịla nwa okwu mụba n'ọrụ yarịla nwa aka mụba na ji abarubi igbo alụbie alụbie ọrịla nwa okwu mụba n'ọrụ yarịla nwa aka mụba na ji abarubi igbo ọlakposhime amalachi hụla ma ha dụọla onye ukwu ya bụ n'elu ubi onye eze olekpa nnukwu oje eze oshi uche onye isi fụ abịa dụkwa isi onye isi asụrụ ụnụ mpara ya onye gbara ubi gema ntị onye isi ya gaala n'ibu isi agbara ubi gema ntị onye isi aga n'ibu isi o ugema ntị pa ya ji adụ isi ya kemma nne ya mụrụ ya anya ya abụọ mbegbara n'ubi onye eze akparubi igbo alụbie alụbie ọrịla nwa okwu mụba n'ọrụ ọrịla nwa aka mụba na ji abarubi igbo alụbie
alụbie ọrịla nwụkwụ mụba n'ọrụ yarịla nwaka mụbara ji abalị ubi Igbo amalachi hụla ma ha dụọla onye anya ya bụ na ahụhụ ubi onye eze olekwanụ ka oje eze oshi agbara ubi wewela yo ejiri onye eze gbuo onye eze bola ya ebubo ụwa onye na-amekwa n'ugwu onye wuli ihe ya fukwana marakpalakpa oji achọ ihe ya onye na-amekwa nnachi ugwu onye wuli ihe ya fukwana n'elu ụwa marakpalakpa iji achọ ego ihe mma nara keri yo Eluigwe Nwa Ugorji beri mara ihe mma nara keri ya ashimi ihe mma nara keri yo injinia bru na-egbuola ihe mma nara keri ya agbara ubi Igbo alụbie alụbie ọrịla nwụkwụ mụba n'ọrụ yarịla nwaka mụbara ji agbara ubi Igbo alụbie alụbie ọrịla nwụkwụ mụba n'ọrụ yarịla nwaka mụbara ji agbara ubi Igbo onye nwere mmanụ kakwa na onye nwere ego shagama eji ayo maka ego oile maka ego baba me maka ego oile maka ego nwanne da onye nwere mmanụ ya ka na onye baraba onye nwere mmanụ ya ka na onye nwere ego maka ego oile ọrị ndụ na-ekwu baba me o were nwe m maka ego oile maka ego baba me onye nwere mmanụ ya ka na onye baraba onye nwere mmanụ ya ka na onye nwere ego maka ego oile ọrị ndụ na-egbu amanụ ka ego manụ ka anyị na-eje ashịma mmanụ ka ego Eluigwe Nwa Ugorji beriela ashịma mmanụ ka ego elu anyị nọ n'ime ya mmanụ ka anyị ji eje onye nwere mmanụ ya ka onye nwere ego ejekwa mmanụ ka ego onye nwere mmanụ ya ka na onye baraba onye nwere mmanụ nkwana ya ka onye nwere ego maka ego oile ọrị ndụ na-ekwu baba me o were nwe m maka ego oile maka ego baba me onye nwere mmanụ ya ka na onye baraba onye nwere mmanụ ya ka na onye nwere ego maka ego oile ọrị ndụ na-ekwu baba me akụrụ ya wanọfaba onye nwere gị kakwa na onye nwere ego Eluigwe Nwa Ugorji ajụọla n'ọha na-eze niile ajọ ojuo kemmechi ishikpa na bama nwụba gị ndị niile bara be nwebela onye zu ara gị ụzọ jọ na onye kpara ego gị eji ebu ụzọ ajọ owu nwa dada ọnụ anyị ji mara kwa nwaka ego emelu mala nwaka ego ụzọ ajọ galanga ọhụla ọhụ nwa ejela jụla gị akụ gị gbakwa n'ụba n'ọwa ekile onwekwa onye ga na-eju gị ke mkpụ na mgbọgido mara ahụ na wile ji ụka ejebu ụzọ ajọ oge nwa ka kala mma na nwanne ajụọla m ọha na eze ndị mma mma nwanne ajụọla m ọha na eze ndị mma mma anya pe nwanyị pịa n'ụdị ya na ahụ na-achọ otu ụzọ adọrọla eriri manụ ngwugwu gbala kpọrịla ngwugwu na onye kere ya
atụrụ biko gbara afọ gị ga dịka na onye kwụchiri ọtọchi gị bọrọ ịbọ ya hụ na taa marakwanụ ma onye kere n'echi gị bọrọ ịbọ ya hụ na taa marakwanụ ma onye kere n'eke gbakego oile ọrịa ndụ na-ekwu baba me obere nwe m ni akego akego baba me onye nwere mmanụ ya ka na onye baraba onye nwere mmanụ ya ka na onye nwere ego maka ego oile ọrịa ndụ na-ekwu baba me Dr. Ogwudire Onyukwu United States of America Jofia mmanụ kego mmanụ ka anyị jeje ejekwa mmanụ kego mmanụ ka anyị jeje onye nwere mmanụ n'elu ụwa ịhụkwa nna ya ka onye bakwa nnaba onye nwere mmanụ n'elu ụwa ịhụkwa nna ya ka onye baraba mmanụ kego oile ọrịa ndụ na-ekwu nwanne obere nwanne akego ekwu emenwe akụrụmajaka maka ego agịkakwana ego baba me eje ayo onye nwere mmanụ ya ka na onye baraba onye nwere mmanụ ya ka na onye nwere General Manager Bruno Anko maka ego oile ọrịa ndụ na-ekwu